ndị Igbo nwe m ekene m ụnụ abịakwa m ọzọ ọmụa bụ onye ji Adejtutu aka ọbịa n'obi okwukwu ihe butere n'ụbọchị nke taa ma bifo nke anyị butere n'ụbọchị nke taa ana m eme ka m nweta obi mwute. I'm sending my heartfelt or gratitude ma m nke ndị oyibo na-akpụ ya to ụmụ Igbo ndị bi na Festac nke ma amarọ na-asị na bọmbụ ka asị gas explosion metụtara ndonu onye nwaanyị ya bụ n'ume because after a lot of properties mebiri there worth millions of naira, but Chukwu wetara nke ahụ ya weta nke ya eso ọsị na-eme ọ bụ bọmbụ ọ bụ gas explosion I don't know chọcha ebe ọ ya eme na ọ bụrụ ebe ndị Igbo ka biri, but I'm also using that as a point of warning to ụmụ Igbo ndị ọzọ because just tụlegodi ihe a ọ bụ na oge nwa bụ erụrụ ụlọ die onwebụ nke erụ na village go, you don't have any other investment elsewhere except that house. Let's assume that na government know na ha achọzighị people there for now ka ebe ya na akwa nakwa n'ụlọ nke nna gị lụtara ọ bụrụ na aja ma ọ bụrụ na ọ lụtadịrị atọ ya nakwa ebe ahụ onye bibu na mansion ebibe n'ụlọ aja ịma ekwugo m ihe a before, ndị Igbo anyị asịrọ m onye ọbụla chọrọ ịbụ ọga onye chọrọ this embarrassment from landlord osi ọgwụ ya, but if you must build na abụla na gị ruo nke gị na family gị ya ebido comfortable, okay, you access to build more, to use it as an investment whereby putting tenants and all that, using it to make money. And Igbo kede anaka nkọ gbara na di eruo ụlọ, okwu a na-ekwu ọ na-abụ na-ekwu ya ọ dịka asị ụfọdụ asị na nna akọ out of point ma dey make point, but ama na ọsọ gbara iru ya agba azụ. That is the thing. Ife emebelo gị ịma nwefe ya ịma nghọta ife nna akọ until o mee gị, but ekpere ma abụ ka o mee gị ọ ya ka m ji ekwu because ọ bụ ọka mma those that wait until or those that learn through experience jụọ ha ka ọ na-adị ha. So you got to sit up. Ị na-arụ ị na-edevelop ndị obodo ndị na-edevelop nke gị abụ ọsọ chụba gị ịgba n'ụlọ ife ebe ị nọrọ, ọ bụghị ịgba n'ụlọ maka oge esi mmeche investment na abụla na nna gị ịnụ ụlọ onwe ka ịdị anya si m ịnụ ụlọ ndị village achụọ ọsọ so a disgrace. That's how it should be. That doesn't mean ihe na-eme anọgide m ụlọ dị si ebe a ma cars everything. O wutere m nsị gị na o wutere m mana mbụ onye asị o wutere m rinne, because imagine me the little experience m nwere na my own house, then somebody walk into my room, destroy all my properties. I know how difficult it was for me to recover. Not to talk of when you talk of something that worth millions. O wutekwa m ịgwa gị eziokwu, o wutere m mana onye nwa ya agwụ n'ume onye nyere ụnụ nke ụnụ ji ruo nke a enye ụnụ nke karịrị ya, onye arụkwa ọzọ lụọ nke karịrị ya, betụ onye na-arụ ya na-erete ebe osi nke a gụrụ ya. Another thing m chọkwara ka m metụ nwaka aka again bụkwa okwu m na-ekwu before. I will still come up with something else. O nwego ihe dị n'obi m chọrọ ikwu, but I'm just waiting for mgbe spirit m ya move m to say it. I will say it. I'm already prepared before m kwuo okwu. Ọ kasị ma ọ chọzie gị ịghọta ịchọ ya hapụ, ọnụ ọ ya egbute ọnụ ma ọ bụ na ọ na-ekwuru mụ ekwupụgoro chi ọ dịziri ọnụ onye chọzie ọnụrụ enwe ntị ya nụrụ onye nwekwa ha ntị ya narie ịghọtago. That is the thing. So ihe ọzọ m chọrọ ikwu dịka ibi ya bụ ihe gbasara Imo State Governor, the current governor now, Hope Uzodimma, and biko eji m obi Chukwu ayọ gị, for that boy ekwensu move
use wey just destroy your car, you know, that is still in the custody of police, you know. Biko tamper justice with mercy. Anyị ndị Igbo ka anyị ọ nwanne anyị ka anyị forget ndị nọ na APC, you know, and ka isi bata adịchara some people mma, but ịbatago na ịbatago ọ Chukwu tinyere gị there, you know. Chukwu then ya complete your 4 years, you complete it. Ihe sịkwa ọsọ agụ na Igbo niile dị against you. What God have destined to be will be. That's one thing I know. Until one thing ya mokwa no one but when attack mmadụ na-esifuta gị n'anya, even help you, even ihe dị ọha. Mgbe declare governor o kwa ndị si mba na ọ bụrụ ya win. You know, so ihe dị n'ụwa ndị nọọchị ndị na-akwa. You can't please everybody. So ekwensu use go that boy use gị ya. But ị na-ayọ gị biko igbuo ya ka njọ. Ọ nọkwa ebe a nwụọ ya ka njọ. You know, apịa ya bụrụ amadi ọha gaba. Ataghị afọ ama na ebe ọ nọ kịta ahapụ ya kịta ọpụta onye nwe sens. Ọ bụgo nna akwụrụ ya ụgwọ ọpụta na ọ ya dị njọ ka o si guys biko gbaarụ ọ ndị Igbo anyị ka anyị hụ, you know. Anyị na-eme ya na-eme na nwanne anyị after nwanne na nwanne ofu nna na-eso okwu esichakwa edozie ịghọtago. So Goodluck na Buhari mere election declare Buhari winner. Goodluck a na-eburu ihe ọ na Goodluck na-ejekwa slọk akpa nkata, you know. So ihe ya eme, you know. So biko ihe nna ya bụ ka izenata obi iwe ga-azenata because the guy gara too far. Ịgbaga eziokwu ọ gara too far, you know. ọ gara too far. Nke a there is no doubt about it. Ọ gara extra mile by ime that kind of thing. I don't know what he is trying to achieve, but whatever ọ dago Chukwu nke ị na-efe azọkwana gị, you know. Imagine na ọ bụrụ ihe jikwara screen bụ na ibisi gị ka ọ dara, you know. Banye na akpacha na onye ọbụla ebecha n'akwa nke aha gaa, but Chukwu na mere nwa the reason iji nọdị n'ọkwa ịnọ na ya, you know, still sustain you and keep you alive. For that, give God the glory and let the poor boy go. Okay, I'm pleading on his behalf. I don't know him, I'm not from Imo, you know, but I've seen everything because I'm from na social media. Imekwe man ọma ihe ọ na-eme. He's just an ignorant. He's ignorant of the whole thing. You know, maybe ọ nọ n'ebe akpara nkata sị na ejikwa manipulate eme everything wee bubata gị. For that, ekwensu due, but everybody ma ọ dị ọmụmụ ebugo gọvanọ na-ebugo gọvanọ. Chukwu deni ya chi achịcha. Chukwu deni yepụta ya contest kwe gị win kwe ya chi ya. After all, Buhari gbara anyị nọ ya chi 4 years achịcha na chịkwa na-achị nke asatọ. So it's just like that. It's just the will of God. Even though sometimes we decide for God, but all the same, Chukwu achọghị ka ịnọdụ ya ha anya. So biko nna ya biko eji m obi Chukwu were ayọ biko ọ vi anyị na-ekwu ndị Igbo anyị ka anyị na-eme ka nwanne biko nke a gaa biko gbaalụ. Another thing chọkwara itinye ọnụ na ya biko iwe n'ụlọ bụ ihe eji mara anyị bụ ndị Igbo na-ezi ịzụ afịa. Ọ na-abụ onye pụọ zụba afịa zụba ọ dị ya ka ọ na-abawanye ọ na ụlọ kpọrọ all young boys ndị enwe ọkọọla ha bịa mgosipa ọnya ka eji mara anyị, you know. Ọnya ka ikpe anyị ndị Juu anyị na-enye mmadụ azụ, a na-akụzi mmadụ ka esi achụta azụ, but ọ dị ka ihe ahụ eji mara anyị bụ ndị Igbo amụbana. Ọ dị ka ya bụ ịgba bọyị ije kpọrọ nwanne gị na vileji kpọọ ya ọ bịa mụọ aka na nke gị setụlụọ ya ọ bụrụ ọga nke aka na-eme ọfụma ọ dịkpọrọ ya mgbe ịchọkpọta ọzọ from there ihe eji si na ndị Igbo na-edebere obodo. I'm in Lagos today, ọ bụ ka m bịa Lagos butere m Lagos, you understand. Ọ ya ka dị ka anyị na-edevelop obodo, but ọ dị ka ya bụ ife na anwụzi ya nwụ because how can you tell me that na mmadụ eje na village kpọrọ mmadụ abịa n'ọnwa ahụ nke izi nọ nke bụ nọ nke taa na-ebi n'udo orubezie nke nọ nke ise asịrị ebido and ọ bụrụ na ihe ọ na-eme dị iche from ihe ọ na-emebu before, but why? Ọ just nọ ka achọ ọba ya esi si na anyị ji mee nke a for that akọ akụkọ na isetụrụ onye ọ bụ mee a lot of stuff useless. Ọ dịkwa ọkakwa mma na onye anọ na village na ọpụrụ that you don't expect something is different from when you expect something and at the end of the day you didn't get it. Not even expect. When you work for something, at the end of the day, you didn't get your payment. Ọ na-ewute o, ọ bụ na mmadụ na-atụ nsị, ọ bụ na mmadụ na-ata amoosu, ọ bụ na mmadụ na-ebu egbe gbagbuo mmadụ ibi ya. Because imagine na mmadụ ifo ka family ha si ata ahụhụ, they don't have onwe ka ọ dị ha, ọ bụrụ onwe ka ọ dị ha, ọ ahịa ka ọ ga-eje mmụọ,
ọmụchia ndị be ha ebidoro ya but na na-ejekwa ya because na family ga-enwe ha ka ọra ha so ka ọ bịa tara gị afụlacha gị ike mee gị everything at the end of the day ka ihe obere ego wee bido nke ya ebite na-akọ akụkọ. Enwere m a friend gbara boy ebe a na-ere moto pass, imagine, and not just motor, all those truck, big vehicles, expensive pass. Watch out boy ebe a na-ere only throttle cable of the vehicle maybe about 50-something thousand ka mmadụ gbachara boy nwa ogie code buru 100,000 onye ahụ. Jụọle m onye onyere ego transport eji na village naba ka ọ bịa setụrụ ya ka onyere ego settlement, because that's what I'm still asking the young boy. That one, and the young boy to see one for another serving again to another person. Ọ dịrọ mma ịma na ya kpọọ boy chọrọ ndị ọrụ, onye rụgide ọrụ ihe ọ na-eme atọrọ ịchụ onye ọ bụ is better. But ịkpọ boy by agreement ka ime onye a ka ọ bụrụ mmadụ. Even though na ịkpọtagodo onye agwa ya dịrọ mma, try ya as best as you can. If that day is not working, as you are trying, be reporting to the family ka amarakwa na onye a na-eme dị otu a. Ọ bụghị gị na-ebiri na anya ọjọọ gosi udo ọdụweze 4 years esi na o jikwa na-enwunye gị anya n'ike, o jikwa gbabata ebe ị na-asa arụ, iji kwadobe ego na drọwa ịfụ ọzọ ya, iji kwadobe ego na akpa ikwu akwa gị fụrọ na-akọ stori. Ọ na-emezina ka ndị Igbo na-agbọ na dịkasị na ogbe obi akpọ, bikos ọ ka isi meda bọị ka ọ dịrị ya mma echi ọkpọtakwa onye ọzọ dụkụmakwa onye ahụ. Anyị ọbụla ya na-aka ego a na-eju n'ala Igbo, onye ọbụla na-eme ọfụma. Ejighị ịda everyday ka ndị ofe mmanụ si eme akpụ isi na eje ha 5 naira eje goro garị goro shuga ṅụọ ehihie na akpụ isi na no ejighị mara anyị. Anyị ka anyị ala ka ịta ahụfụ aha dị ndọ biri enye m ihe mmeji bụrụ mmadụ. Biko nụ ka eji mara ndị Igbo na-emezina ka ọ na-adapịa unu emezina ya. Ọ ihe eji mara ndị Igbo, eji ekwupụrụ anyị everywhere na ndị Igbo na-enyere nwanne ya aka. Onye akpata ya akpọta onye Igbo ebe a na within 5 years ha aka nkọ, because once ọ kpatara fụnọ n'ebe ọ nọkịta yes can accommodate more 2 people, kpọta mmadụ. Anyị eji ime nwanne wee mara anyị, kpata ya dị egwukwu mmadụ, eji ime nwanne obi nwanne eji mara anyị. Ndị ofe ma na-ekwupụrụ anyị, ndị ugwu na-ekwupụrụ anyị maka ya, but ọ dịzi ka anya bụ ihe eji mara anyị na anwụnazi anwụna. Biko nụ ka anyị na-enyere n'onwe anyị aka. Akpataghị ụmụ mpịampịa ihe a na-egbukasị ndị mmadụ na north, onwe nke na-eme n'ala Igbo. Kidnappers abụ, even though some people are not worthy of being a servant to, I must tell you, but once ị kpọtara onye nke a at the early stage, ifu na onye a na-agba onye a asọrọ gị na gị na onye a kpọna ya mgbe aha onwe onye ọzọ ya kpọrọ nwunye ọkpọrọ. Ọ bụghị ma ị na-ama na-eji n'ụdị na ọka ọba na ọ na-abara gị uru gosi ya geni. Mgbe o rubeziri oge ya enyezi ichezi ego ihe na ọkwa ego oribokwu n'oge mma esetụrụ this board ibiri ichụmazie ọ dịrọ ndị mmanụ okwu egwu echikpagbuo ogo mere ife ọjọọ pụọkịta dị tara gị nsị taa m usu n'isi o mere ife ọjọọ bikos ka ebe chọka o bido oge bụ onye na-aga mgbe ị kpọrọ nwa dị 19 years 20 years nwa na-eji mana data himself oge ya agabago ọnọ 3 years 4 years na nke 24 years ịkpọchi onye ya kpọrọ ị na-akpọrọ ya onye ya kpọrọ ya ka ọ bịa tụwaba nwunye ime ka ọ bịa tụwaba ụmụ ime. Ọ ya bụ ihe kwesịrị ịda na-echa. Biko nụ ndị Igbo anyị ihe eji mara anyị afọ anyị efuna onye bụ onye Ọchukwu gọzi akpọbata nwanne ya. Ọ ihe eji mara ndị Igbo, onye ọ dịrị mma ịkpọbata nwanne ya. Ị nọdụ na politiks, nọdụ na ọrụ gọọmenti fụ na yes na enyi dị staffs kpọrọ ndị Igbo ibe gị tinye ebe a ka onye ọbụla sebe a na-aracha ọyị. Ọ na-adazi na-eme mere n'ikwa mpeta n'azụ a ọka mma n'ezi a ọ dịrọ mma mma na-ekwu ọbịa m n'uche ekwuo m mfụkwa n'anya ekwuo m because I notice go nya bụ ihe lot of people no village ana m village a lot of my mates nke fụzi ya sị aga nke na sị call story even though some of them their lifestyle and their character is questioning, but not there's some I know very well that cannot even pick pin and they are all in the village in the name of na nke nwanna tapara bury am mmea wee afụ ka ebe ọ bọrọ ego nwee ji ego na ka ọ bara asị na ọ bụrụ 100 naira ma 9 to 5 pieces for 10 pieces ọ ga-esi na ozuru ori for that nya batasị onye nogo n'aka gị for 5 years plus. Ndị Igbo chenụ na ife a 5 good years nwere ife n'elu ya ka mmadụ nọ just nọ nata bụ 100 naira to 10 ọhụ 1000 ka ọ gaghị si nwa bọọ ya na ya nogo 5 years plus nya natazi na ozuru ori. Ịma biko nụ
biko because iko onye ji mara mmadụ ga-eji mara ya. Ọ Chukwu na-abụ eze. Chukwu anyere gị eze ma ike o nyere gị ka iwe nyere onye aka. By the time inye ozi ya aka ọ narakwa gị ya nye onye ọzọ. Onye ọzọ ebe mmadụ na-abụgide ogbe ọgaranya bụrụ ogbe. O nwere ndị na-abụgide ogbe bụrụ ọgaranya. Akara aka onye ahụ ịchụrụ eji gbago boy 5 years plus ọ na Chukwu destiny na onye ahụ ya abụ ọgaranya. Ọ ya abụkwa ọgaranya. Highest ọ bụ na ihe o kwesịrị ịbụ in the next 2 years ma ọ bụ na iduru ya. O tekizie more 4 years or something. It can only be delayed, but it can never be changed. That's one thing unu amalọ. Biko nu, paadị dịka ị na-egbu onwe anyị, onye hapụna na-egbu onwe anyị. Ịkpọpụ mmadụ South Africa ka ị kụziere ife, ọ dịghị ka onye ahụ ya mechaa aka gị ịkpọ na ya. Imepego onye ahụ imepeghị anya na ọfụgo ego. So ọ fụzigasị enemy of progress. Forget now go about the South Africa. Fine, but ọfụgo gasị enemy of progress because if go yes that he's willing to make it there. It was a jealous. And what you are useless. Or if you go back is on as a sa. Or you sure? Mgbe kpọrọ nwa boy, kpọrọ ka ọ kpọgide boy wee nwụ. Ịkpọrọ ka itere na ka ọ dị wise na ihe na-eme. So that inye ego ka obido nke onwe ike biri nwa nke ya. Nyekwara ndị ọzọ aka. Ogbenye ka nkụ n'ala Igbo. Even as much as that's not the richest. But ogbenye ka ogbenye dịkwa n'ala Igbo. Biko nu. Onye Chukwu nyetụrụ ya nyeta ụmụnne ya. Ogbenye karịrị. Ọsara ebe kwukwuru ya n'egwu. Onye Chukwu nyere ya nyeta ụmụnne ya. Biko nuo ndị Igbo anyị. Igbo amatakwa Igbo dị mma, Igbo dị ụsọ. Ibido na o nwere ndị na-eme n'afọ Igbo anyị aga n'iru. Beta Igbo amaka. Ama na onwe ndị na-eme ọfụma, onwe ndị na-eme well. People like Baron na Idumota, jee jụọ ese. They are doing well. Ụmụ ogbe ya n'iru na-esetụrụ ha well. You know? So onye jụọ ese, onwecha ndị na-eme ọfụma, beta ndị a dị eme ọfụma biko nu. Ịma na ihe du nwa bụ ịkpọ na-akpọ. Mụa na-agba gị. Ịma na intention ga-abụrụ ka ịkpọrọ nwa bụ emechaa setụrụ ya. Don't even take them. Ọ bụrụ na akpọrọ on contrary for family ya. See, achọrọ ka mụ na this boy nọ for so time. Ka ọ mụọ afịa. Mụ ọbụkwa bụ ya o. You know, ede. Mana mgbe kpọrọ ya boy mean that you are going to establish him. And for that, the guy's destiny depends on you after God. So imenya ka ikwuo n'ihi ka ikwupụta mana ihe eme dị gị n'obi. Because Chukwu ya kpọọ ọkụ ma e bụrụ ire m dịba. Chukwu ya kpọọ ọkụ, mgbe Chukwu ya kpọọ ọkụ, unu bụ ndị ya bụ mkpụrụ ụmụ boy, unu frustrate gide ha. Some of them, orube 10 minutes, unu emegide ihe nwa boy enweghị ndidi. Asịze na ya nọzi na. Even though ya jụọ na ekwu na ya nọzi na, ị na-aṅụrị na onye ji aka na. Chukwu ya kpọọ ọkụ dị because ihe mere ya o die n'odi nwụrọsi. Odi nwụrọsi. Ebe from agbara m ejere mbọ ihe dere na agreement was 5 years. But agbara mbọ going to 12 years due to frustration. Ndị ọga Chukwu ya akpọ ụlọ ọkụ, some of you Chukwu ya akpọ ụlọ ọkụ because ihe unu na-eme akarigo. Ụmụ boy niile na-useless. All these young boys who na-use up and down issue na dump over. God mgbe Chukwu mgbosi akwa ha, Chukwu ya sapete page ha wee mkpu akwa ha. Ọ ya dị na-egwu. Because ihe na-eme nwa onye ọzọ eme nwa gị. Ọ ndị agba wicked na ka dị more emotional to their own children. Ha na-adị more emotional to their own children. Ha ya sekọta ndafa ya were ihe kwuo agha isi, but just na-esi nwa nke ha rie nsị, nwa ewe jekwa ha na-esi ha rie nsị. Ọ bụrụ issue, if possible eje court maka ya. Ịmara ihe ya bụ eme ịghọ ya adịghị mma, emeri onye ọzọ. Like I said, ịma na ịkpọrọ nwa boy na ihe edu ya, ịkpọ dị na-akpọ. Onwe ndị na-achọ ọrụ, kpọrọ ndị na-achọ ọrụ. Those who you can fire them any day. But nwa boy bịara ka ime ka ọ bụrụ mmadụ. Fee gị n'ime mmụọ na eziokwu. At the end of the day, ị gbara ya aka. Chukwu na-agburukwa gị aka. Ihe ndị ahụ ifiri n'inwego. Ọsagodo na ịrụ. Ọkụ agbaghị ogbenye ọrịa atakwasa gị ihe ele ya bụ ụlọ. Ma yet ego iretere n'ụlọ ahụ ya agwọghị ọrịa gị. Ọ karigo. Because I'm a victim to this thing na-agwọ ụnụ. Ịgba boy 12 years adịrọ izi. Boy ofu onye. Marazie a family man. Nwego grown up children. Ya na ya bi. Eburu ofu nwa boy ọdịrọ izi. Ọ bụ na ị ghọtara ihe na-ekwu jụọ ndị gbara boy ọdịrọ izi. Iya efe ọga, iya efe madam.
ef ụmụ ya nyakọ ya bụ imecha mmadụ akọrọ gị stori gwa m iburu afọ onye ahụ ji arụsị ọ bụrụ eji ụlọ ụka gị mere chukwu ya n'ukpu akwa gị biko nụ ụmụ igbo anyị ịmara ihe ihe emenwu ibido na ya ịkpọ ya abụghị first mụ amago na some of them bụ achịcha ego ha eji du mmadụ agha eme ihe na I can still okay come and live with me. I can do that. Come and live come and live with me. Be working for me. I will be paying you salary. If you are wise enough, if you are obedient enough, you will stay as long as you want. The day if you need to don't take, you will go. At least now I salary and but see me I can easily fire you. But I will owe you. But ma o gidobe begin enye gi ni na say me help me can do ogi because mo enwe hobi less ma mo kwazire chukwu emekwazire ihe odi anga echi mo enwe hobi kpo boy so I can't even deceive anybody kpọrọ nwa boy mma m nne na nne ya na agụrị ahụ na oge erube na ka nwa ha bute ego ịbịa kọ akọ ọ dịrọ mma ọ ka nsị ka ngwa unu onye ka nsị ka ngwa unu ọ dịrọ mma nka ya abịa ọzọ nka ya bịa shi ya because enwe m okwu m chọrọ ikwu gbasara young prophet but nke a ya bụzi now I will come back for that one but for now ndị Igbo anyị biko nụ ofu inye aka aha nke a part 1 nke young prophet ya bụ part 2 I'm still coming ndị Igbo anyị afọ unu efu na aka ya ma mfu in Jesus name because Chukwu I see an Israel ọdịda anyanwụ wee pịa onwe dị fe ya eme anyị small but mighty ịsọkwa afa na-eme but we can only survive if only we can love ourselves and help ourselves. That is the only solution. Because already ndị iro achọghị anyị nwabụkwazi onwe anyị bịakpọkpọkwa onwe anyị asị onye bụ na ọkụgo engine. So the only way we can survive this country is by loving ourselves, helping each other. Ịkpata 5 naira na onye ọzọ 1 naira ka o wee bụrụ mmadụ. Ihe akpọnwụ boy chọrọ ndị ọrụ just onye na-arụkwa ọrụ na-esikwa ebe azụ famili ya ogbenye n'ala Igbo n'Igbo mana ogbenye dị onwe ndị ama ihe bụ iri 3 square meal na-ede onwe ndị akpụbedi isi na school not that they don't want to go but there's no money. Biko nụ ka nyere n'onwe anyị aka Igbo ọma Igbo ndị ọma Igbo ndị Chukwu gọziri Igbo ndị nwere ọgụgụ isi Igbo ndị ụwa niile na-enyomiri ọ ya dịrị anyị mma mana ka ọ na-adịrị gị mma gọzikwa ndị ọzọ Chukwu ya gọzicha anyị ncha niile atụwọs Chukwu nwere ike ọ gọzigo ndị ntị n'aka ha wee na-abụrụ mmadụ nye nwa na-emekwa ka m bụrụkwa mmadụ nwekwa ndị nọkwa na-eche m ka ha sikwa n'aka m bụrụ mmadụ. That is how the good news will spread. Ife mara Igbo achapụ ọ ya achapụ because the way youth these days are clamor for taking their investment home means that in the next 20 years ani Igbo ya abụọ na ebe ndị Yoruba na ndị Hausa ya bịazi na-achọ ọrụ. I'm telling you, in the next 20 years ani Igbo ya abụọ na ebe ma ndị ọcha na-ala ndị kpaka ani Igbo ka ya na-ana so na ọmụ gbara so ọ ya dịrị anyị mma but ka ị na-eche echiche Chukwu na-emere gị echiche ga na-abịa na mmezu biko nwekwa ndị na-echekwa ka Chukwu na-asikwa n'aka gị mee ka nke ha bịa na mmezu ịgbarapụ na ha biko Chukwu na-agọziri gị ọ bụrụ na ọ gbarapụrụ gị ọ ya dịrị gị njọ biko ka ọ na-agọzi anyị ka anyị na-agọzi ndị ọzọ ya dịrị anyị ncha niile mma n'aha Jizọs amen. Igbo ọma udo dịrị unu.